Afụlụ m ebe echiri Chalenwamba for the executive governor of Anambra State, Olu Atu Egwu. Unu na-afụ ya na video ma. Ka m kọwara gị something na-ajụ ka m ji wee bịa ka m kwukwazi uche m, if you like bịa na-akọ ọnụ, but o nwere ihe m chọrọ ịgwa gị ebe a, do not buy akwụsị n'ụdọ because of a politician. Do you understand me? Ihe na-apụta ebe maybe remind our executive governor Chalenwamba for ihe o kwere anyị nkwa Taiwan Dubai. Forget to call this psychophant. Mana na ihe nji maka ya wee bịa nwanne nne gem ntị. I nwere idea na Chalenwamba abụrụ nyanwa bụ the best performing governor enwe na South East. I nwere idea. Do you understand me? Chalenwamba abụkwulo the second. Do you understand me? Mana onyanwa bụ onye kacha eme mkpọtụ. Yotago. Funu nwa unu na-akpị Olu Atu Egwu. Do you understand what I'm saying? Ihe a kịta na-abụ South East governors. Chalenwamba abụrụ onyanwa bụ the best performing governor. The best performing governor na South East bụ Olu, followed by Peter Mba. Do you understand me? Olu nwere title well. The answer is no. Kedu ife anyị ji wee ma na ọ na-arụ ọrụ? Ọ ife ọ na-arụ mere anyị ji ma na ọ na-arụ ọrụ. Likewise Peter Mba. Do you understand me? I'm not saying na ndị a na-abụ mkpọrọ gafe kịta na fa na-alụkazi. But at the stance now, mmadụ na-aba bụ the performing governor na South East. Ife ewekwu eziokwu Chalenwamba. Mana ajụ a njụrụ gị kịta bụ kedu taịtụlụ Olu na o ji public fund were alụ public work? Kedu taịtụlụ Peter Mba na o ji public fund were alụ public work? Oge aga na n'ala Igbo, oge a na-enye mmadụ chieftaincy title maọbụ a na-enye mmadụ ichi mmadụ echichi based on merit. Mgbe gburu gboo, onye gburu agụ ka a na-akpọ ogbu agụ. Otenkwụ ka a na-akpọ doji. Ọgba nta ka a na-akpọ dinta. Ọgba mgba ka a na-akpọ dị mgba. Ọ bụrụzi nkịta. A lot of ndị Igbo bụ psychophant. Ọ ya mpụta ebe a na m agwa gị. Ihe ahụ na-ebu eke bụ n'ime ka ọ dị. Ife na-esi nwa mkpa isi bụ na-arụ ya ka ọ dị. Mmadụ bụ igwe a ewiti oti mkpu n'ebe afọ. Olu Atu Egwu ọ na-anazikwa ndị igwe aka. Ọ na-anazikwa ndị igwe aka. Mpụta m na-akọwara gị na ndị wụ problem mụ na gị na-abụ those people anọ na community anyị, ma including ndị igwe go. Youth leader again because your governor na control here. You are local government chairman. You are representative in our house state you born in on here today. Do you understand what I'm saying? Where be na your governor. Now let me ask you, unu wanna body Chalenwamba for Olu Atu Egwu? What you mean joke? What exactly ka Chalenwamba for go na Anambra State? What exactly? Just answer me this question. Obu steady electricity ka ị na-enwe? Ko protect life and property? Are you aware na some part of Anambra State no that is not like a ghost stand? You nwere idea na unwe some part of Anambra State insecurity na-eme affect. Imane onye Igbo emironia bụ ebironia na ọla Lagos karị save ebe a karịa Anambra State. Imane ọ bụrụ na some location na Anambra State today kịta ka ọ ya wee mee a na-eme mmemme big man invite ọrụ that location no go there. Ịhụla idea onye na-akpọ Olu Atu Egwu. Ajụjụ m wee bụrụ gị kedu ife dị ife a dị beta na Anambra? Ọ bụ hospital anyị na Anambra State
ka eji ama atụ na the whole Nigeria. Do you understand what I'm saying? Ka Anambra adịgo lively since Charles batara n'ọchịchị. That Taiwan Dubai ahụ ekwere mụ na gị na-abụ na nkwa, anyị afụgo kwọnkwọtụ ya. Ihe aba ajụ ka m na-ajụ o. Ndị Igbo si na onye ajụ ada efu ụzọ. Ka m kọwalụ gị ife ịghọtara ebe a. Nna kwe nwa ya nkwa na o nwere ife ọ ga-emeli ya. Nwata afọ ekwere nkwa afọ ehebụ n'ahịa ehe, ọ ga na-echetele nna ya, papa akwa ikwere m nkwa na ị ga-egotere m biskit, makwa na ikwere m nkwa na ị ga-egotere m bicycle, akwa ikwere m nkwa na ị ga-enye m 1000. Charles Soludo bụ nna anyị, the god of Anambra State, and ndị ọ na-achị nwere the right ị na-echetele ya nkwa o kwere anyị. Amarọ m ka isi eche echiche, mana ajụjụ m na-ajụ bụ kedu ife dị ihe achasị na-alụ dị bụ Charlie nwa Mgbọfọ na-alụ na ihunu ji akpị Olu Atu Egwu? Ya my question. Like I'm na-agba gị ebe a, as far as na gọvanọ gị cannot protect life and property, onye abụ a failure.